How can this man be shining and opening his teeth, exhibiting his destitutional and delinquential attitude? It's so illegal. No, I can't come to town. Papa and this young man, what's the problem? Asim gave you ever. Papa, no man. I got me jalo. I'm with your phone. Or the one more dear kicker, he can no. I don't know, man. Why not more on them? The chair gone. Can't kick it to get the GG can this and also. None kick is a gizmo without how to catch a combanan. Other I can't say, I'm on the camp. More no one, Maneonians and Onyozo. No Loma can read Mamma, thank you. Abam Nam Bomonia whom actually get it. Alone actually what I can get it. Nana Nagama. Papa, couldn't keep it on it. Papa, after move with him and a mess. Afanu, force Afanu, a cold different Petion over Namana, Wakatan, word garden or consider Movonum. Petion over Namana, Papa, Afamu, Vutimereze, a call with an in Macachineke be good enough on the memes. Over Monday, mother, Wacataraka, no, wait, memes, Mobe Chimichi to put a man of Monchi, Papa Botata, Maliaketa, when the chichi come. Grand Major Buck, can I get to come wagon? On him like a pre. Okoro, Mamata clean eru, ya were over. If you fed ye blue yanogodo, fake no here. Papa, Okwana Wandaka, over my candidate to go to Kanye. If I Okwana Wandaka, Wakatan the Congo. Now you cook well, what I can and I'll go there now quite well to cover no telekick city. What one Nakata Mana countries, you could come with you when you Catamen. If I could be a German, I would not have an appointment to win any umbrella. Over my coat and the Naka, the Mabon, and the Kokute. I follow my big cocoon book with a web. Jim and a meze. In no ha bala suruged. Big mecha matana suruged, they were wounding more. The guy got up from me. But he had maybe land. Abalamge. I can't hear one in Fabius, one Catami, or Bacana one bomb. Ika no Kayama if I didn't well. Can you get up as if I am a Catabu? Over no Macancatebu, Naraponca, Uche and Agania. Maconi, the Criabavo, Chimeraze. Not to come on, I will go make one cat of Rochik if I'm not one ever. Up Abacatabu, up Anama for Nocantiana, but Tiana and Jambam. Can you ever look at it? None can work. Only the Criaba, Mawa, send them one, Nancy. Nasru get that fan about a woman. Even now was a kit of pocket, I was a pocket, now was it was. Number 5, I was a get the father one pocket, I was a pocket, so get that one, it was. I think. Nyarapon ke egua na do iwe garden no ayasa na mo boro maka na mejo gbako nru eba ka mo na fa karia ntotalo fe nwi ke gbari enya fa total agbari enya na do iwe garden no ka dia sara na apon go no mmiri atoro mo iwe garden no do oge na gana chimana meze ana aka m na ekuke na aga na bugo okuke na apụ papa do mo na ndi che we fa ya paketa dem papa ya aso mo boro da abasira ma fa na na komgbom ndi si o wi na se chimana meze bia ba. Wow. Oh my. What? A beautiful, a fantastic, a fantabulous, and a concompiatic outfit. Oh my. My. Papa, what is the meaning of all this? No. I just want to express my innermost contemplation. We will call Anglo Franco Pennsylvania and in previous manner in a legal practitionalist language. Papa, what is wrong with the dressing of Chimeremeze?
Can you mean a kitchen minutes, Papa? Why are you bothering yourself? Can you do your so much a kitchen minutes, Papa? Why? Check out Wagga. No more go a bino. In whom what I create a catching a meze. Ebia Giangua, the candio is an ozo. On a go simpany, Mofu. You are not daughter on where I will, Bromasi. I know for Mabagua. Oh, my. Papa, it's like you forget so easily. All the kidney idea, cheerful. Now, we will keep me. An X-square, meaning a Lego practitioner. Papa, in our country, it is written in the Constitution of the Federal Republic of Nigeria, 1999, Chapter 4, Section 33, Subsection 1. It says everyone has the right to life, and no one shall be deprived illegally of his life, save for an execution by the legal courts for a criminal offense. It's only for that, Papa. Papa? Papaski! You're nodding amen to my lines. Why? Socially, in Asumba. Ya wụ na ịpịọchala ọhịa niile a nga ịpụta gaa ntị ihe m na-agwa gị ihe m na-agwa gị wụ na ịsụga maka Naijiria izugbe ihe m na-agwa gị wụ maka ụmụ agụ ejiji ahụ o jiri na-etoghị eto o megidere iwu anyị omenala anyị ka m agwakwa gị kịọ idi ma ọ bụrụ ticha anyị na-akụziri anyị mathematics. Cure ED. What does that have to do in the logo language? Papa, see, Cure ED is in the old school. Just like you're an old school man. Papa, this is a new generation. Maybe. Oh, no, not one maybe. It is Owafono. Say, Papa, Owafono. See, Papa, it's like you don't know you have men of high calibers in this house. So why should you be troubled? Hey, go out and Papa. Obu na so obuda puta. I want obu moge. I can put antarago. So if you no more, Papa, listen. Don't let these so-called elders come and brainwash you with their so-called tradition or whatsoever they call it. Come on, Papa. You know what you're gonna do now? But give me a wonderful smile, a befitting smile, a delusion smile. Papa, smile for me. Oh, Paposki. That's my papa. That's my papa. Yeah. Maka na nkịta nwanyị zoro na akwa igwe ya mata belu ibe anyị nọ deme nri kedu nọ bịa dan yana isi akwa anyị ka ibu ichi n'obodo onye chiri gị ichie ka nna ajụ ọ chara m ba n'anya na onye ọbụla nọ n'obodo a nụnwa ma onye a na-akpọ mụnwa Chimeremeze Chimere gịnị nwata nne ya na nne ya mụpụtara ụwa bụrụ eze nye ka mgbakwu unu ife unu bịa kịta kụrụ mgbe apịtị ọnụ avụrụ ife njọkọ bụ ka nje ọgbakọ ka mkpa njesi ama ọgbakọ ka mkpa anagata n'ụlọ nwale ka mụ na-ebulokwa abịa ga-esi ya kparịa tata karịa nye na ọ bụrụ na unu bịa kịta ka unu tisa nke ndị ma nke mgbakọgolu ma nzukọ mma akarị na nzukọ ọ bụrụ na ife unu bịara na agụrụ ọnụ mmiri unu n'akwa enwere na abịa n'ebe unu nọ kịta unu atago nchara enwere ife a na-akpọ virus unu enwere antivirus ndị nke m abụrụ ndị nkuru ma ndị nkuru bụ ndị nke ị gatago ụda na-abụ n'onu biko ife nchọkọ bụ nkele unu ejebe m ọgbakọ ebe dị mkpa ọ lọtadị m kedu ọgba ugbu ka bụkere onye nwe onye na onye nwụrụ kedu anọ m na enwe ọgbakọ mbụ ka ebe ọgbakọ gị mechie gị ọrụ nwa Chelukwu oke ma ngụ nwakwu
Kai. Kaka bụ okoro. Why is that boy okoro? Onye chiri gị n'isi. Chelụkwanụ, ọ bụ nke ka e were ibe mkpọrọ enu. Ọnwụrụ onye mkpọrọ nke ya ka nke nri enu nke nna nke Moses. Bịa ka e were mkpọrọ nke enu mkpọrọ ya nọ n'enu kọta ifu isu na ọ ya akụkata dị ka ebe na-eto nne ogene. Ọ ya dị ka ebe na-eti nne na nna ogene. Ife na-ekwu, ọ gịnị bụ nke a? O nwere ife mebi, ife niile ya atụsị mma. Emesịa ka mmata etu usoro nweta akpa oyi. Ọ ya ife ndị chi na kwuo nsogbu dị na ya. Mana o ORINGO a tupu ma gbande ka nwa mgbe ORINGO wee lọta. Nana ka ngwunu chelụkwanụ. Ka ngwunu unu na-ekwesịrị dị n'ebe a na-akarị maka gịnị akọ n'uche unu atagwo nchala nke isisi mana ekene m Chukwu okike abịa ma ebulu ụkpa abịa gebu n'igwe ọgọdọgọ na-akpụ n'ala ọ ka okpuru ụzọ maka na onye m antivirus onye mana mụ na unu amaka m nkata atara m unu akọ n'uche unu na-atagwocha ịfọrọ isi ewu ukwu nchasị ụta isi ewu unu dị ka akọ n'uche isi ta isi awụ ụta nwere m ike ịta unu maka nke izizi bụ na akọ n'uche unu atagwo nchara otu unu si cha isi awụ kịta ka akọ n'uche unu si bịa cha isi awụ mụnụ na-ekwesị ịkparịra maka na dị m ike ka ndị ọbara m ka dị ọkụ ọ ntụ a nnọkịta ejekwu m ndị chi ka ndị biko unu ya zuo unu o ORINGO nna gị mgbara tupu ma mgbara ka ị na-agba iji wee gaa chiri efe ndị ichie wee chie la ahụ buru aka gbaa n'olu ọkwaghị okoro isi gbuo onwe gị ga-agba ọsọ mekwa flawa ji mmenyekwa gị ọ bụla mejide mmenyekwa gị ya mmenyekwa gị ya oke ajụjụ gị amaka tupu nye gị flawa ị ga-amakọ m oke ịchọghị ịmakọ ịmakọ m na ịmakọrọ m obi atabago m n'ekpọ ọ bụla anya mfụ gị o juru m obi ju m afọ obi na-atọzi m n'ekpọ onye were jide mana Chika njugonu gị olee otu isi wee bata n'obodo a ichefu ihe ọbụla banyere m iso dị ka ịbịa afụ m nọ na-alụ maka gị na nlọ na-afụ gị n'ọfas na-eche maka gị ọ bụzikwa gị na-ekwu ntụ a nchefuzia gị n'obodo anyị a niile kezi onye m ga-elota n'ife mekwanụ bụ gị ewe n'alụmiwe ụmụ dị nwanne m nwaanyị a ụmụazị a niile nke ahụ bụ akpa obi si n'afọ ya bụ kronika omenetere nke anụ si na prọfesọ nna ihe wee kara m anya m were ju wee chekata onye nka nwere nke ọ na-eme na ogodi elu onye nka ha nwa sịkwa mba o ka ndị ebute igbe mgbakọ nke m ka nna nsorokwa na ihe a na-eme n'ogo dị elu ịma nke osad ebe m agaghị hụ mahadum na nnukwu ụlọ akwụkwọ ịmụ ya edurebe m awa m ihe ị ga-eme na ebe m ama nganwụ mahadum nnukwu ụlọ akwụkwọ a nsị ka m nọ n'ụlọ ọ bụrụgodo mgbakọ ma na-agbakọ ya wee na-eme nke m n'ogo dị elu ịghọtago nke aha dịsị na ọmụ bụ ka m bụrụzie ka ihe a na-akpọ ya graduate ya ndị gụrụ nnukwu akwụkwọ gwogwo oke nsogbu adịrọ ọnụ ebe m nwa bụ Chinedu nwere ọnụ nke ndị mme anụ amara m ka esi agbakọ abụrụ m prọfesọ abụrụ m ka esi asụ oyibo agụrụ m akwụkwọ amara m ka esi asụ okpokpo oyibo mana mazi nke m chọrọ itinye onwe m na ya love dịka njikwa bụrụ nnọọ ịfụnanya m nnọọ dịka m bịakwutekwa ebe anyị zuzi oke ebe eziokwu afụ ka m gị n'anya mana ka njụkwa gị ama m na ihe anyị na-achọkọta abụrụ ka anyị jee nnukwu ụdara biko unu n'ibidokwa mma chụọkwa gị ọsọ Chibido onwe fi na-ekwu kwo na ikpufere mmiri na-atụ ka m na-akpọ onye meje dị na arawara ịma na mụ na oyi ara adị na mmacha
Ini Edo simiri Jesu. This is the mixture of nitrogen and the electron, which is being mixed up from the positive and the negative charge, and it causes what I call thunderstorm. Thank you now. I'm going to bank at Kataka Woki. I didn't got some mobile you been a ganasso. Get was a thunder and a million years of Ketosin, not thunder. What? I'm going to me you. Do you know who I am? That I carry the generation of history makers, legends, icons that doesn't eat coin in this my head. Do you know what I carry in my medulla oblongata? No wonder you are looking like a skeleton that just ran away from the graveyard. I don't go English in camp. Becano was a Catano go Nyambo. Ijugo, our bum, neighbor skeleton. You are very grand, no you person, no skeleton, no face or kita. Ijugo, why your bum, name body, name you go again. What? Do you know who I am, you Homo sapien? You are a Homo sapien. Yes. See the better. Mokibo homo. Plus sapien. No music can keep a bomb home. I can't put a bomb home, a bomb serpent. That's what you are. A serpent. I'll go. Now, more. Keep all homo. I'll go name homo. Mokibo, I'll go name homo to the bed. I'll go name homo. Yes, what I got. Come on, Chimobi nwa nwoke achọrọ m ka ị gara m ozi a iwe na-ewezi m n'ihi onye ụmụ ụwa na-eme gara m ozi a ka ijekwa ha ka ha kwụsị ihe ndị a niile ha na-eme maka iwe m dị ọkụ na-abịa ọ bụrụ na ha jụ ime ihe ndị a ị ga-eme ha ya n'ike anya mmiri na-atasịsị m n'ihi ihe alụ dị n'iche n'iche ụmụ ụwa na-eme gaa ugbu a mba so na baya kan mai hey oh ya onu mu we megide go me nke na Chineke na ebezi akwa hey Chineke na ebezi akwa maka mmehie ndị ụwa oh ka gosiri mụ na onye nwe anyị chọrọ ka ndị ozi a by fire by force ọ chọrọ ka ha chegharịa hey onye ka mmadụ n'oge eme Chineke anyị mmiri apụta n'anya mba nụnụ eburu na akwa iko nukwago na akwatuo anada ndị mmadụ na n'ike eme mpụ na agụ ezu ori egbu mmadụ ọ kwụsịgo efuru ndụ ahụ ji mma narị unu ta nye Jesu mmenye Jesus Christ Chineke gọrọ mụ Chineke na ebe akwanya mmiri mụrụ nọ ụlọ mgbe ike akwaga akwatu ebe ihe ọjọọ mpụ na aghọ dị iche iche na-arụ arụ Chineke gọrọ m okwu ifuru onye ọbụla na-echegharị ewu na iwere ndụ onye chere gịnị ka nne m ka mbanye n'ime ụlọ iri akwa unu ya echegharị by fire by force ana na the traditional legal practice on barista ewudi nobody ode chiriji odi funuza inawa ino kuoko ejura na owe osino na
Nadal. Okay, good afternoon. There. Naruko. Ekime. Ade mama. Nyenge mere gibiko. Mo wa emere. Mo wa emere gi ihe. Na adoba. Kanju kene ekede ayu. Nna. Adomo. Asem kanju oge. Iwere go ndụ gị nyefee n'aka Jesus Christ. Inyefego ndụ gị n'aka Jesus. Kendra ajukwani ya. Ese Kendra ajubia na ego m ndụ m n'aka Jesus. Kendra ajubia. Nyabe, obadu m nwe judu gị ma ihe go ma ọ bụ na ihe be. Otu nne gị n'isi gị ana odo mmanya na ike jide ndụ dị a. Iji ndụ a jidesie anyị ike. Ndụ abụrụ gị nwe. Ihe nye onye nwe ndụ. Ihe were ndụ nye onye nwe ka o jide. Hai! Anya mmiri agbagbo Chukwu. No, gị na-eme mkpọtụ na isi na awa m biko na anwụ na chi na-eme mkpọtụ. Udo. Akwụkwọ nsọ si na bido n'ụbọchị nke John the Baptist. Ka alaeze Chineke a na-eme ihe ike. Akwụkwanụ ndị na-eme ihe ike ga-ewere ihe ha n'ike. N'oyibo si, from the days of John the Baptist, the kingdom of God suffered violence, and only by violence will the violent ones take it by force. By force. Right, man. Remember, say picture. The violent ones. Violence. Yeah, man. How dare you? China come back some more. Oh, cool, sad. Hey, Ebola kita. By violence. If from right, abu go ngwe. Wetia. Wetan dua. Oga, wetan dua. Tell you when. Jesus, violence. Nana bịa godeba. Ka ife mere gị nwere accident. But look at him. Oh, this is a way to go bishop. Look at him now. Mbadi chara by force. Okay. If you hear that come even on that below one phone, you hear that come, I'm saying you go to Naka Chileke. Why couldn't you want to say a man over that? So we look up on that line over that. Oh, my mother not got from over that. Eh? I go on again. But check it, prefer. Yes, sir. You're going to go to Grapam, then I can't go off. Almost this what they're going to go up and go up and go over. They're going to Tanazama. You prefer, sir. With the banner, presentation! Forward march! Right on! Individual movement, Sagla, move! Come. Right on! Militaries on the giver.
Chike, ọ gịnị nwe ihe a? Ọ gịnị nwe ihe a? Echi ile anụ ọzọ. Na nke bụ eziokwu bụ na ebe ọbụla onye agha nọ, bido n'isi ya ruo na ndịda ya, bido n'elu ya ruo n'ala bụ nke ya. Ada etinye ada okwu. Ihe ahụ ị na-agwa m ọ ihe were gị anya ka ọ wụ nnọọ ihe gbabatara gị n'ụbụrụ. Wallahi talahi. Wallahi gaskiya. Wallahi gaskiya. Prof. So, ị nụrụ ihe mụ na nwanne gị na-ekwu. Ihe a o kwuru onwe eziokwu dị ya n'ime. First of all, you are highly welcome for your job. Masị ka ekwuo agbanyekwara na osu ebu ụgbaka boss primigenus. That might be his philosophical belief. Ya wụ na ihe ị na-ekwu wụ na ụlọ m aghọọla ogige ndị agha. Gba ọzọ dị ka ibe ya bụrụ, achọrọ m ka anyị bido ọzụzụ ndị agha nụ. Achọrọ m ka anyị bụrụ ndị mbụ n'obodo agha amụnye ọkụ mgbe o suru. Bịa ihe na-ekwu wụ na ị na-aga ịdọta agha. Onwekwe mgbe m kwuru otu ahụ, onwekwa agha m na-aga ịdọta, mana asị m chọọ ka anyị bụrụ ndị mbụ ga-amụnye ọkụ osu na obodo a. Yes. Ijoku eba, notwithstanding that you are as big as boss primigenus. You know, during the time of the Second World War, when Adolf Hitler No, I'm trying to exhibit my innermost contemplation. Hey! Pressure! Hey! Ọ bụrụ na m na-aghọta ihe unu na-ekwu, Chike, ọ pụtara na ị chọrọ ka m bido ọzụzụ ndị agha n'ezinụlọ m. Chikina? Ọ dị mma, anụla m ihe ikwu. Ka m gaa chebara ya echiche. Wampa. Namdewo. Right about now, military cantonment, movement, action! Expedition, move! Stand up. Are you out of your inadequate and subconscious mind? Okay. Amụ kpọrọ anyị oku a ka m nwegodi obere nzukọ. Onwe ihe mere m ji kpọọ anyị oku a. Anyị mana awọ ma ọ agwọkwanụ a na-agba ọsọ n'ehihie na nkịtị ma o nwee ihe ọ na-achụ, o nwekwana ihe na-achụ ya. Ihe m ji kpọọ anyị oku a wụ na dịka ezinụlọ anyị na-aga ibido ọzụzụ maka ọzụzụ dịka ndị agha na-eshi eme. Ọ dị mkpa n'ezinụlọ ka onye ọbụla bi n'ezinụlọ ka agbasie ike ma n'ime mmụọ ma n'elu ahụ. Ọ ihe m sị ka m gwa anyị, ọ dị mma. O nwekwa na onye ga-ahazi ya ma ihe ọwụ m na-aga ịhazi ya. N'ihi na ajụwa ajụjụ ala ọ wee wi ka a ga-ajụ ya. O nwekwa na onye ọzọ m na-aga ịkpọ karịa otu n'ime anyị n'ezinụlọ a
bụkwa na onye agha nweghị onye ọzọ ma ọ bụgo Lieutenant Colonel Chike Chukwuma unu kwọra na ya aka ọ na-egwu ndị taa ka adaka egwu ndị ụmụ ya ọkụ Chidimma ka nke kụpụrụ aka otu ya na-ele m ọka ekpu mmanwụ nna anyị chekwado m ajọ gị chere dị nnọọ ma njọ gị nya ihe ijiri kpọpụta m n'isi ụtụtụ a ma hapụ ihe mmege n'ime ụlọ pụta nga ahụ ka ị gwa anyị ga-aga ọsọsọ ndị amị ndị agha ndị agha ele ndị anyị na ha na-aga ịlụ agha nna anyị ị hụrụ na China ebe ahụ nne gị ha si bịa mere ọnụgụ ji na-acha ka ụtụ ị ga ebe ahụ ndị ọgbọgọ ha wụcha kọpụra ebi ebe a nọrọ na-eri m nri na-agwa m na aka ga-anọ ya dịkwa jikere ị hụrụ ihe ahụ ume gị aka m anọ ya imechadịla ya aka m anọ ya dịkwa jikere imechala ya tinye jere unu gwakwa ya o mechala ya tinye jere kebe eziokwu bụ na ka nsogbu hapụ edo walai gaskia enu ịnụ ebe m sị walai talai ya nwa m ka mụ na-aga eme ihe a ma amụ mmadụ ọkụ ọ kakwa mma n'udo na ọṅụ na-enweghị nsogbu ọbụla na mbuli elu na mbutu ala baa n'ime jikere ka anyị were udo na ọṅụ mee ya na-abakwa mmadụ ọkụ Homo sapiens. This is the fallacy of the year. Ono forever. Count me out. Ama m n'isi adịghị mma gaa jikere. Good. Have a nice day. Hapụ a ga-akpọjere gị ndị ụkọchukwu kama ọwụ nwanne gị nọ ebe a ma ama otu nke ya nwe ụkọchukwu nke ya ji dị ha gara ibikwasị gị aka tupu mmụọ ọjọọ a gakwa jikere Papa daalụ ma nwere gị anya Papa daalụ kwe m okwu ikwu ọmaka okwu gị amara mma papa akwadoro m nke a ka adị ka okwu gị okwe ma kemgbe arụ a ihe a bụ okwu ị na-ekwu bara na ihe anabatara m ya a ga-emekwa n'otu isi okwu nkwugoro dị isi ya bara n'ihe ana m ekwunyere gị chek tụlee n'ihe nụnụ tụlee ya papa ya mere bụ na mana ibe n'anya ị ga-amanụ onye mbụ onye tere mmanụ dị nsọ site n'ọda nke Melkizedek of the old Chako Bishop Chima papa isi m bịa soro unu bịa gbagharịba ihe a o nwere ịkparị mmọnwụ ibutu mmụọ m n'ikpere n'ozi nke nna agara onye nwe anyị Chineke Jehova Melkizedek chekwaba gekwa ntị tupu isi n'ụzọ baa n'ọhịa gwa m mmanụ ahụ etere gị ya na nke onye amụma Samuel tere David ele nke ka ibe ya papa emesha ọkwa m ihe eji tinye mmanụ ahụ ị ga-emecha ya gakwa gaa jikere ọzụzụ a ngwa ọ dị mma mana ihe mere bụ dịka onye ị na-eme ihe mmụọ mbụ aga m eje mebe ọzụ nke ime mmụọ ka unu jebe nke left ị ga-enwe ka ọ dị Chako Bishop popu chiri m ma bịa soro unu je mebe left right ọ dịghị mma papa cheke ihe ga-eme na m eje mebe nke ime mmụọ ka unu mebe nke anụ arụ ka m nwee ike na-ekpuchite unu n'ọbara gbajisi n'ike ihe anyị na-eme bụ ihe mmụọ onye mmụọ ga na-eme ihe anyị na-eme bụ ihe mmụọ papa ma iri a ga na-eri n'ime mmụọ n'ụlọ a n'iso gaghị ga ọzụzụ ahụ iri a ga na-eri nke gị ga na-eri n'ime mmụọ ndị ọzọ ga na-eri n'elu ahụ Yes, this is beautiful. Very, very beautiful and nice. Yes, Papa. I'm so happy and very glad for the little assertion we've had this morning. So, first and foremost, I would like to summarize everything we've said this morning. But before I commence, let me go to the Constitution of Health and... Ma gwakwa gị Constitution Nigeria ga ọ dịkwa ebe ọ dị ebe a bụ ezinụlọ m na ụmụ agụ ikwu ekwu ihe na-ekwu uru ya gawa mana ụlọ m a ga-ejikere ọzụzụ ndị amị onye ndị iro gbara gburugburu na-eche ndụ ya nche. Oh my. Papa, did you know what you've just done now?
You've just degraded my reputation. When I mean degrading my reputation, you were to go mom. Completely. I mean, degrading the reputation of an high echelon in academia. Meaning, not even that, but a Lego practitioner. Alright, Papa. I'll be in my chambers. If you need me, call me. Please don't hesitate to do it. Ome. Odogwu ke nanya. Efrenam. Otu akona di neki ma nwu afuru. Egatabu. Ina ani funa akbude gogo nso. Otu aka nsa akbude gogo nso na mgbe na aga nso ebe kwesịrị ga nso. Papa. Ina ani funa omu avu onye nke nwegbotu. Nwa ife banyere ọdịnala. Bụrụ onye nke bụ ife banyere onyize na ụzọ dị chụla. Bịa wee nwa na-adụ kwamkwam edosa m ụbụrụ biko. Ji nwa na-adụ ife aka mmanụ nke m na-ekwu okwu. Enwere ụlọ nlọgotu. Adọsịrị n'akwa. Jee jisi ebe a ị na-agbakọ gbuo onwe gị. Na-akọ n'uche o ji agbakọ na-adị ka mmọnwụ dị ngwo. Nlọ a nlọrụ ọcha mụba n'anya. Nke izi bụ na-abịa fụ gị na ọkụkọ ebe m na-agba mgba. Gị na ọkụkọ gbakwa mgba n'arụ. Gị na ọkụkọ gbakwa mgba n'arụ. Ọ mụnwa bụ onye mụ na ị na-agwa m na mụ na ọkụkọ gbara mgba n'arụ. Papa ife abụ nlọ ka nlọ asọrọ m na ị gbara m. Mba, ịrụ n'ọrụ gị na ọkụkọ ga-agba mgba na mmadụ. When you were not a cook, if every show where a cook at Tigukuna, or that would them, I will come up if I also says an eye. I don't know money about Tigunan. But I won't come with every number in order. On how much it or not on how much. I don't know, Makifa, Makijinochi, and your young one. Shut up, shut up. When did we open Bukana? Moana Maragiji, Bukana, whatever, on the answer on the. Oh my God. Nkeji one la awo one ka anyị ga-agba n'ọsọ anyị chọrọ ịgba. Biko gwa nka mgbakọ ka ndị bunye X gajikere ịgba ọsọ. Anyị rue na akwa mmiri anyị agafe. Anyị rue akwa mmiri a ga-ahụ otu eji gafee. Akwa mmiri eruo na akwa mmiri and anyị gafee ya. Agbakọ ya. Kedu ihe ọ ga-enye anyị? Ọ na-enye anyị ume ngwụ. Ụlọ gachi echi ebe abụọ. Oringo Bodagio, Chukuma, Oringo Chukuma, Isini Baraka, Elani Batarani, Isini Gara, Kedi Butu, Igara Banya, Oringo Bodagio. You, get you. Nne ejemu ma ịma nke si adị obele mgbakọ nna ga agbakọ n'ife na ịma agwakwala m na ị ka na-akwagharị wite pịkọpịkọ ga ọkọna m na-akwarị n'ihu obodo tinye pịkọpịkọ ma nye again kere ebe isigoji sikwa m n'ụlọ ụlọ na-apụta mana ahụrụ ọkwa m gị ọkwa onye fara anyị fụkwa nwanne m nwaanyị ọ tosinụ m oke afụrọkwa m ya mana onye m fụkwa wụ oke na onye nke ọzọ jikekwa ka onye echiri echichi so oge m nọ na-apụta mgbe fụkwa onye nke ọzọ na-abanye amaghị mana kezi ndị ha bụ oke ịma na onye nke wee wepụ oke oke isii ewepụrụ mekwara gịnị ofu mgbe na-abanye furu ofu onye afụ m ofu onye mgbe na-apụtazi ofu onye etinyere ewepụkwala ya ka ihe ọ na-apị pịkọpịkọ na-apụta ụfọdụ mmadụ ọfụ mmadụ ịnọ sizi ebe mmadụ ịnọ mezie gịnị nne nwanne m ụmụ di nwanne m nwaanyị ha bụ ya di nwanne m nwaanyị ụmụ ya bụ ya ntị ọ na-ero gị echekwa mma ọnụ oge ọ bata enweghị ihe dị ka ụmụ ọkpọ wee bata echekwa mmụọ nwanne gị nwaanyị sọka ọlụ di nwanne gị nwaanyị tinyere ọfụ ọnụ
Ọkwa na-ara ada akwa nwa. Ọ ndị ọ gbatara n'Oringo mgbe ọ nọ ọrụ bekee oge ahụ. Ọmụ ụkpa n'eze. Nkiru ga-agbapụkwa n'igbe mgbakọ ma nna agwa gị. Ndị gịnị? Oya Chieji. Esi na-agbatara ha gbam. Esi na-agbatara na-arụ ọrụ bekee. Nkiri chọrọ ịkwatu m na nna agbapụkwa ihe biko chegodo ka m jụọ ga-ajụjụ na-apịkọrọ m pịkọ. Ndị o mee gịnị? Ndị ọ gbatara na Oringo Nkiru ka ikwe ya. Mana oge ọ bata enwezi ndị ọkpọ wee bata. Chekwa ezigbo ọyị m. Ịma na ịbụ ezigbo ọyị m. Just gwa m ị na-egwu egwuregwu. Ezigbo ọyị m. Rapụkọ n'enyi a ị na-egwu egwuregwu. Ị chana hapụ ihe anyị na-akọ. Onwekwa ihe nnakọ ma a tinye họrọ m igbe mgbakọ ma. Ya ka m na-aja ọya egwuregwu ya ihe anyị na-akọ na ụmụ di nwanne gị nwaanyị na-egwuregwu ka ị na-egwu ka m na-agwa gị ka ịghọta. Ịkpacha anya n'isi ya. Ọkwa ịhụrụ ihe ọbụla m na-etinye n'igbe mgbakọ ma. O nwere ihe dị ka egwuregwu n'anya. Ewu. Ị na-ewekwa ihe ashifti. So ole ka isi wee nọrọ wite ihe niile a. Anyị nọ na ya na ka esi chọka ya nọ. Kedụkwa gị? Ezigbo ike nne. Chalụ o nwere ihe ikwuru kịta sọrọ nsọ. Ezi ya. Ezigbo ike dị m. Ike dịkwa sakwara. Nne Ngozi ugbo ole ka m kpọrọ gị? Nne Ngozi nye m ego m. Nne Ngozi ekweghị m. Ị hụrụ ego ahụ? Ị ga-enye m ya tata. Ugbu a ebe a mụ na gị ka ị ga-enye m ego ahụ. Ekweghị m nke anyị na-ekwu. Isi gbugo onwe gị na-asị ka m na-agwa gị. Ịma ego ahụ ị ga-enye m ugbu a. Aga m enye gị izu ka na-abụ. Mma mmịa. Mma mmenatia. Echago m gị ebe ahụ wee ruo ọnwa ise. Nne Ngozi nye m ego m. Hey, Nne Ngozi ị hụrụ ego ahụ otu izu ụka ka m nyere gị. Aga m enye gị izu ụka na-abụ otu izu ụka. Ọ gafee ama m na ijirila ntị gị abụọ n'ihe na-eme n'obodo a. Ijirila ntị gị abụọ nụ ụmụ di m lọtacharanụ na ụfọdụ bụ ndị amị, ụfọdụ bụ ndị lọya, ụfọdụ bụ ndị prọfesọ. Ama m na ijirila ntị gị abụọ n'ihe n'obodo a maka na aga m ekporo ha bịa na be gị. Ịmakwuna ama m na iji na ntị gị nụ na ndị m kpọlatachara ndị agha ka o ruo otu izu ka ị hapụ inye m ego ahụ ka otu izu ka gaa ka ịhụ ihe m ga-eme gị ochi ụgwọ. Mụ na gị ga-ebi Chinedumo Edumo ịfụnanya m mụ na gị ga-ebi ọmarịcha nwa m oge nwa m lọvụ m nwa mụ na gị ga-ebi Edumo ka ihe nke a chọziri Chief ndewo odogwu nwoke nnukwu mmadụ odogwu nwoke agụ nna achọrọ mba n'anya amaka ife dị mma ka ejide onye ori ọ na-agọ ezinụlọ m ori mbụ biko na-egbu na m ife akwụkwọ izizi ezinụlọ m mbụ ife o jide otu a gịnị maka ejidebu ya n'aka ife iji gbaba m ichie kịta ichie ndewo onye ichie ndewo bụ gịnị maka eji gị n'aka na eji gị n'obe aka m
ụda abagwa agụ n'onu kịta ụdọ abagwa agụ n'onu ewe n'iwe ka njigodo ka akpakene nkata dị ka nwoke na ibia rapụkene ife ichie ma ọ ife chief n'akụkụ kịta ka njụọ ga ajụjụ ka ịkpa anya dị ka nwoke na ibia kwagebe Chinedu Chinedu chigi na-edugu ibere chigi na sifa na aga na-eduje fa n'ife ọma nke gị chigi nke gị na-eduje na ụzọ ọnwụ ọ na-eduje gị n'ụzọ ọnwụ ka njụọ duka enwekweli aka ọrụ odo oge a na m nwere aka ọrụ ana nna agbakwu mbọ anyị akọrọ gị akọrọ iwu na ọkọ m maka nke ahụ ekpọrọ m na sịrọ na ere agbacha mbọ na ọnwụ dị aka ọrụ njebe mana afụkwa mụ iji gwa ọnụ gị kwenye na-agba mbọ ọrịa dị ka ị na-agba mbọ n'elu Chika ị na-agba mbọ akwọtọ apịtọ Chika ị na-agba mbọ afọ m ya n'eziokwu na-arụ Chika ị na-agwọtọ nwa mmadụ na ka o si acha pepepe ị na-agwọtọ ya nana ka m gwa gị ife na-eme unu ife a ọ chọrọ m ba n'anya anọ m n'iko ka nne gị otu a ka ọ dị nne gị n'ukwu ife na-eme unu si na agbụrụ n'ukwu n'ezinụlọ ebe otu a ka nne gị mekata jee na be nwoke jee chụpụ nwaanyị nọ na di nagharịa di ya anụrụ m na ntị maka ịmara onye ichie ga-abụ anyị na-eme nri anyị na-ama ọgbakọ anyị na-eme eje ọgbakọ dan ka m bịakwa ofu ife a ka o megidere tụtụrụ ụkwụ nna gị kwajie n'ebe ọ na-akwa ife ọ na-akwa kwajie nna gị na-agazi ije nna gị daa ngwụrọta gekwa ntị o ka mụ na gị na-abaghị na-ekwu okwu ịgwakwa na anwa kpọọ nne m maọbụ kpọọ nna m afọ ọzọ onye efuru ebe akịta ihe bụ nwa m chọrọ ịnụ anụ ihe anyị na-ebe a na-akpa bụ ka anyị ga-esi ebe bịa donye nkwụ mee ego kpọrọ ọ bụrụ nwunye m anyị abụrụ ọgọ ibe na-akparị m ebe a ọ dị mma afọ m ife ikwuru ị na-akpa ka ị ga-esi wee nụ ya anụ ọnya ka unu na-akpa ya ka unu ji wee kalkuleta debe na-apịzi ego one ogiri ya abụ ego na abacha ya eri ego na azụ ya eri ka unu bụrụ ka ọnya ka ụmụ ọrụ ego nọ gụma na-atọgbọrọ sisi na-enwere ife ị na-arụcha na-akpa nkata ka ị ga-esi wee nụ Chika akantant ka isi na ị na-akpa nkata ka ị ga-esi wee nụ gụma na-enwere ife tọgbọ ọka aka ka ị ebutedịrị anyị maka nwa na ịdọbọrọ 100 naira ma 500 eji ebute awarịba mme ị nwere ego eji ebute awarịba mme ọcha ebe a ọ nke gị ka ọ kacha njọ ị na-eti ya na pam ka lampụ ndị Ijipt na-acha nnọọ ka adamma ndị ngwuo n'ego emesịa ọgwọta gị fọ na-agwọ gị nata nụ na-akọfa ịdọrọ m afọ n'ubego ebe ịkọfa aba n'ihi ọgwọsịa gị fọ na-agwọ gị ịnata na-akọfa unu na-agbakọ ka unye si n'agbamụkwụ ebe ahụ aka na-ekwu unu agbakọ ka o nwere ike mgbada emesị agbakọta 9 months emechaa agbakọta elu bet emesịa nata ị na-akọfa aba na Chika nwaanyị ọnwa dịka na-ebe ebe ọ ga-akpọrọ ego onye adọgbọrọ sịsị ọ bụrụ ka na-ego onye asị o siro ka ọ kpọrọ gị ọbụgodu ije na CBS ebe a ọ bụrụ CBS ebe a ka egwu na-agbakọta ọ bụgodo ebe a ka ọ kpọrọ gị jee na CBS hotel ebe egwu na-agba na ebe a na-eme kerafia sharp nwa ọ na uncompleted building ka ị bịa nọ with uncompleted man uncompleted building with uncompleted man ọ bụrụ maka gị ife ihe a nwoke ma bịa na-akọ iri ebe a ewu na abụ ihe enu nwoke m ka nne fedo wetu ala ka ihe ọzọ anyị ka eme ihe anyị na-eme ọ bụrụ chefu ogologo ụkwụ ka mkpali kwụsị Today, no more, mama. If I die to them, I will die no more. Today, no more. If I die today, I will die no more. What did that?
wepụta ya naanị mamịrị ebe a ọ na-atọ gị obi ji gị mma obi Chukwuma ọkwa be Chukwuma asị m gị bịa ekwela ka m kpa gị aka ọdụ so m bịa ekwela ka m na-enye m ala gị bịa ọkwa be Chukwuma bịa nwoke ọma bịa ka ihe dị ya ka ihe dịrị Mini 3 zone. Mini gịnị? Zone. Bloody civilian. Celebration! Risha water ju ebe niile. Torala! Hey, Torala! Yipte. Asa ni shi. Hey! Ifa kana da. Mupasi ya nishigi. Happy aka. Happy. Chinaka na. Chinye. Mbosi ọbụna. Ngakatara ije n'ụwa. Fumamịrị. Aga m anụ. Ofu disikwa ịbịa nwa ebe ndị amị nọ. Ka ihe m kwuru, ị ka ga-egote otu nchibido n'ijikwu ya. Nwachinite ihe a. Otu oyi iji. Kwụrụ ọtọ. Gị na ọsọ. Wow. Anyị abịaghị ịbịa atọ ọjị ọ bụrụ anyị bịara n'anya anyị bịara ka anyị gwa gị na ife anyị na-afọ akarịgo anyị maka asị agbaghị ụzọ obere mgba ọ naghị echi otu a ka ọ dị ọkụ ifuru ife anyị kpọdatara ebe a ịsịrị n'ụmụ a na-agba gị mechiekwa ọnụ ebepekwala ọnụ ije eri ede akpụ ụmụ m ife a mkpụlatara ị na ha anụ ihe m gwara gị ịma nwakwala ya nwa ụbọchị ọzọ o nwere ozi ị chọrọ izi m were nwayọ izicha m ya ịlawa ebe gị ndị ichie na-egwogwu na-egwogwu tupu ka ọ gị na-ebe onwe na-eme gị isi n'oge m lebe na oke afọ anyị nụrụ nnefe anụ anyị nwa nnefe ndị a ka ebe nkụma si dị ife a na-agbara obe gị bụ dọọ ha kara ntị maka ha ife famili gaba anyị ga-agba mbọ fụ na unu nyere efe n'obodo anyị aja eji ogugu bute anaghị afịarụ mbupụ unu ga-enyere anyị efe maka ọ bụ anyị ga-agbalụ ụlọ nsọ n'obodo a nke mbụ m kwuru mmadụ emegidela were ọnụ eji eri ede akpụ ụmụ m mkpọmkpọ ihe ma ọ wụ ihe ekpelatara chere ka m kwuo gụnwa bụ ibe ị kwesịrị ịkpọ ụmụ mmadụ ụmụ ihe a mechie ọrụ gị ebe a ịlagbaghị ibe ga-agba gị chukwu bụ itube dịghị anụ ihe lie anya ka m gwa gị ụmụazị gị ga-akpatacha ụmụ ihe ịkpọta ebe a na-eje soro gburu obodo a lekweghị gụnwa na ụmụaka ga-ezi isi uru jee bu ya nke ha bughara iburu ya n'isi onye ga-ebu ya ị ga-akpatachara anyị lekwa anya n'akịka anya ntị o ị kwesịrị ịkpọ mmadụ ụmụ mmadụ mkpakpọ ihe ọ nwere onye a gara akpọ ụmụ ihe ọ dịgo nwa isi na mụtara ụmụ abụọ mana ele mmanya anya ọwụ ofu na mkpirisi n'ihi na nke me ha abụọ o werela igbo nwụwasị iche isi ọ pụla na mmadụ mana akpọ m onwe mgbe mkpọrọ ụmụ gụnwa oke afọ ọkwa gị na-akpọ galigali ugbu a i chefuru ụbọchị unu bịara ma gụnwa ma ibe ma okoro bịa na-akparị m na m alụghị nwaanyị na m amụtabeghị nwa nwoke
ichetara ihe m gwara unu na rie anụ mmadụ na-eri anụ mmadụ ya dịkwa ike ọsọ mana ugbu akwọbebe ise akwọ akara na ama nwa ya shiwala Chidimma ka na-abịa mụ mmerụ na ebere ya mụ ụmụ ise ụmụ nwoke ise mana achọghị ya mụọ 7 ewere ya tinyere ndị a bịara abịa ya wụrụ ebu 12 nke ụmụ Israel ọnụ ụmụ agụ ebe a ka eji amụcha ihe a niile ọnụ ụmụ agụ a eji amụcha ihe a niile anyị ọcha agbafuru ịkpọrọ agaligali ya kpụchara ihe mere chi ebe a pụọ emerụ m ahụ ife onye akọmụ ife onye akọmụ bịakwute m ebe Jos ndị ọzọ nọdụ napịrị onwe m fonu bịakwute m na-asị na ego m ndụ m n'aka Chineke isi eke nke bụ na ego m ọ bụgo na ego m ndụ m n'aka Chineke ọgwụgwọ nweta oso gbasata ya ihe ọzọ bifo na amadere m nsef oyipụ ego akpọ m fire na ara bie na-agbadi aza nche na ọ chọrọ ịpụara ihe ọzọ jide m kụwa mgbe igbe na m ga-enye ndụ m n'aka Chineke iche onwe obere ihe ọwụnụ iwu na onye ga-enye onwe ya n'aka Chineke kacha ime ihe anụ na-emere sicha ihe anụ na-ese onye ọbụla jideziri yọkụwa ya ihe si onye anụ wuziwo onye ga-enye aka ya n'aka Chineke na ịmadụ ihe metere n'isef ifu ihe mere Ichie Okoro mgbe Ichie Okoro si ka ọ ga-ahụ papa ha mambere akpa ni ano yo si ko ga yo mambere yo gaje na akụkụ ebe a no o desara ihe aya no ge ha na akpọ dia ihe sambod ya no yo ge desa sambod ya no dere military zone ta nwoke mmadụ afụfụ asị ta nwoke mmadụ afụfụ nwoke mmadụ ọ na-anụnụ bekee ka ọ fọzie ịgụzi ihe edede na okpokpo signboard ya si nwoke mmadụ mere nwa awọ jump ọ nọghị na nka ihe nwoke mmadụ yi n'okwu akpụkpọ ya ti ya n'isi ya otu a ka nwoke mmadụ ji buru ya n'isi ọgbọ mpe biri mpa ya buru ya n'isi si nwoke mmadụ gbawa ọsọ ihu ihe Chineke na ga-eme ndị a n'obodo a n'obodo a Chineke na ga-akpọ ha ọkụ because ikuhe ejubele Chineke na ga-akpọ ha ezigbo ọkụ Chineke na ga-akpọrọ ha ga-ahụ nke tọrọ anụ chi ga-aga ahịa kacha nke azụ n'ọgwụ bishọp ihe mụ onye a ga-eje na village a nke azụ n'ọgwụ bishọp mụ na-egoro ozu nwere anwụ ife onye akọmụ ma nke kasị Joseph bụ na ndị ebere ha na-emetere mbụ dị nke akpọrọ onwe ha prof na nke kpọrọ onwe okpe okpokpo oyibo a na-asụ na amadị ebe a sị pụta chacha dịze nke a bụ ndị ojonwe agbasakwara m ha bịa ha na-ekwu ka mangala nọ n'ime ofe na-emebisarịgo obodo na-eme asịfo ọha anwụ obodo Chineke na-akpọ ha ọkụ ha ga-ahụ nke tọrọ bịati ọnwa egbo ka atọrọ aka kedu afọ m nnọọ ịdị nnọọ nwa ma aka nna m eme njekọ ọfụ m ebe njekọ njesi apụta ka nganata mbụ ya fọgozie ego ozi bịa zizie ozi gịnị bịa mezie gịnị ozi gịnị ka ị na-abịazi izi ọkọgọva bụ gọvanọ Nkiru enyi nwaanyị Chika gịnị mezie n'ụnụ dị na mma gịnị mezie ọ gịnị bụ nke ihe nara m okwu chọrọ ikwukwu ama m ka ị na-emezi anya ọbịazi ime ịka ọka ngwọdụ mma nara m okwu kwuchetụrụ m amasị kere ka isi nara m okwu abịa na amarịfe na-ekwu ọ gịnị na-emere ụmụ agbọghọbịa kịta onye ka ịkpara aka n'ọga ọ na-agbasasị okwu maka ị na-ekwu ihe n'abalị ukwu ahụ Chika onyego nwaanyị a si ya na iwedo mụ abụ
ichi echi mere eze omeka nne ya si ya na ọ bụrụ ọsọ ka anyị ra nọ n'ezinụlọ anyị wodo anyị n'obi ka anya na nwa na ama anya na ya na-emekọ ife ya na ya na-apịtọ ife afa na-apịtọ ife afa na-apịtọ na ọkachasị mụ ka ọ kacha ewe igwe ọ na-asụka m obi ife anya na onye na-apịtọ ọ na-asụkasị m obi maka na onye ara eme ka onye nwere akọ na uche a sị na onye chi ime ọhịa ọ chọba na onye gbagonite ka ọ ya bụ iri awa nwa sị na iriri awa ekweta na iri awa ya iri awa gbara agba ọ na-eje na-aje agakwuru onye na-enwere akọ na uche onye echi ya na-adịrọ mma ine nwata anyị fụ na nke nwoke a na-akpọ Chinedu nwozi echi nwezi ife dị ka ife ya bụrụ na ndụ ya nyafụ ya agagbo isi ya agagbo chekwa ka m jugoro esima na ị pụtara ebe a wee kwụsị m wee na-akọ ihe niile ihe na-akọ ya na ihe na-achọ ịkọwa na Chika ama m pụta nwa ugbu a ọsị na onye aka m ya anyị ihe aka m ya eme ọma mpụta achọrọ ugo nwa dịka ya na ọma nchọnwuru ya onwe ya ka ị na-achọ ịkọ ka njukene gị na Chinedu ya na-akọ ọnụ gị na ya ka onye ka mma ike ya n'ogo ka ike ya na mma ka ebe isi wee ruo Chinedu a ka ebe o ruo gị na ya chekwa ka njugoro ka onye nye gị ihe ndị ọsịna ya eme gịnị amamụọla Chelukwu nwoke ịchịtara aka na abụ ka m na-ekwu na imetụrụ m bụ Chimere eze aka ana m ekwu isi m na ịya ama m aka nri a na-ekwusị na ya amakwu ma ọ bụrụ aka ekpe ịgbakwasị m enwe ebe m ejiri ọbịa taa gị maka na chi gị mere gị ife ọjọọ ịfụrụ gị agbọghọbịa dị ka gị agbọghọbịa kwen ize ị na-ekwu okwu na-abụsịsị asụ mmiri ịfụrụ ka ị na-ekwu okwu na-abụsịsị a na-ekwu na-abụ m asụ ị na-ekwu okwu na-abụsịsị asụ mmiri ka mpesaid o doro m anya na di ya anụ ma ọ bụ na ya anụ ridi na di ya anụ ihe eji asụ mmiri wee tụtụrụ arụ ya niile na n'iyi ihe eji asụ mmiri ma pilo ma fom sụkwa ndị afa ncha ka nsị fụrụ ya bụ ife izizi chi gị mere gị bụ nchọ nke bụ chi gị mere gị ọkwa okwu ka ị gara bụ na chi ndị ọzọ na-aga na-enyefe eze 32 34 ma ọ bụ 20 gbadataba mana nke gị chi gị kpokọrọ eze 4,000 kpokọrọ eze 4,000 kpiri achara ugo nwa nọ ana m afụ ya vụgharịbụ ya afọ nya nke ịtọ chi gị mere gị bụ njọ na ọ bụ ulu ife a na-aga na-ebi onye ebi ụmụ nwaanyị ndị ngodo niile ụmụ nwaanyị ndị amụda niile ụmụ nwaanyị ndị achara niile ụmụ nwaanyị ndị ụmụakụ niile ma ụmụ nwaanyị ndị mbala niile onye ebi ife buru fa ncha niile dọọ ego n'ukwu ị na-agasị ije na-aga ka ọbọgwụ ị na-aga ije ị na-aga ka ọbọgwụ ị ma agasị ije ka nwa agbọghọbịa anya dị mma ma nwa agbọghọbịa nwere kwụ ọtọ ịpụta ebe a na-agbatọrọ mpịtị ọ na-agụ ọsọ mmiri ịpụta ebe a meghepụ ọnụ na-ekwusịsị ọnụ gị na-esi tutu ure ịmara na chi gị mere ife ọjọọ iwe bịa dịka ọkpa night mile ịmara na etu edeketa dịka ọkpa night mile ọkpa night mile na nwa gị bụ nke gbara ebu nke kolum ebu kọpụ west ju gị n'ime ọnya nwa ududo ife dị gị n'ime ịmara na ede ka ọsụ akịdị ife ndị be na-akpọ ọsụ akịdị emecha mee na ọsụ imeghepụ ọnụ na-agwa dị mkpa itinye dị ka m egwu atọrọ gị ebube m abịara gị nwa gị jijiji ebube m emerọ gị leenụ gịnị onye na-ekwu okwu cheke ka m gwazie gị onede ka ala nga okporoko ọ dị gị ka ị na-agbatọrị ọnụ ya ịpụtazie ekwudo m n'ihu na-agbatọrị ọnụ ka o si sọ gị agwara gị na ọnụ ọbụla isi chọọ ya enyejuo m ya afọ ama mkwụrị cheegodo gee nke m na-ekwu onede ka onye a na-ahịọ aka nri na ericha anyị wee gwọchachi aka ewee ya yọtọọ ya ka ị nwezi ọnụ iji agwa m ụgwọ anụgwo m ife ewere m ya nabatara ya maka na adị m mkpa ya ka o ji abanye richa na ọ chọbara arụ m eji fụcha nke afụwa m obi nwata What?
Biko nnukwu. Biko nụ, getụnụ m ntị ka ị matakwa n'ihe nwa chọkwara ikwu. Achọrọ m ka mụ na gị bụrụ nnu na mmanụ. Ịmago. Mụ na gị. Kwenu. Ya amam m esi kọwaa ihe nka. Ya mụ na gị na-adị anya na-adị na mma ịbịa be anyị. Nsị gị bịa be anyị mụ na gị aba n'ime ụlọ. Anyị baa n'ime ụlọ. Anyị arịgo n'elu bedị anyị ekpuchi akwa anyị epụtazie pụta n'aba. Chere. Ịchọ ka mụ na gị na-edina ka oyi nwoke na oyi nwa. Ije, thank you. Eche m iwu bishọp. Chere hapụgodu nke ụkọchukwu, hapụ ihe ụkọchukwu, hapụ akụkụ. Ewu na-emebizi na mi, onye gị m gbara aka n'ọnụ ụkọchukwu. Abụọ m ụkọchukwu nkịta mara gị na-ekwu. Ukwu na-ere m biko. O nwere ihe a ewe gị. O nweghị oyi ewe gị. Naanị ikpuchi ọgọdọ irituo ịgaba. Ka m gwazie gị. Ị hụrụ ahụ ma? Just lay your phone, Malik. Ị hụrụ ahụ ma? Sọsọ anya ka ị ga-ele ya. Ọchịhụrụ ukwu a, imetụ ya aka, ịma metụ ya aka. So lewe ya anya nọ, na-ele ya anya. Bịa chere Ngozi. Mgbara gị sọsọ anya ka ị ga na-ele, ga-emetụ ukwu anya. Ngozi. Ke ụdị ụwa m pụtara amakwa m iji gasị na mma uche chako bishọp ọka na-etinyezi m na problem na kemgbe m si siti wee bata ndị ama m na ụmụnne m ndị nke ọzọ ama m na ha ya na-emecharụ maka na nke m na ameghasị m onye ọbụla mkpara aka n'ọnụ asị m na m chako bishọp na-etere m mmanụ nwa m kwana nwe m na-etere m and achọ m ndị ngote ekwefu ndị ngote ihe a na-ewugodo m ezigbo iwe achọ m ndị ngote ndị ụmụ nwaanyị ngote a ndị chọọ m ya mmadụ eburu ọya mana ndị a n'obodo anyị na onye nke ịkpara aka n'ọnụ n'ọna cherekwa hi Jacob Bishop Chima of Order of Melchizedek akwụkwọ nsọ kwuru ya. Now, right away from the days of John the Baptist, the kingdom of God suffered violence, and only by violence will the violent one take it by force. I see. So Nike. Ngozi Nike. Baga cherem. Ebe obu na nwetere gi mo obu ni mo he mo obu n'ụzọ ma n'ụlọ. Ngozi, ayi apiri. Ayi mbamba. Nike. Twanyi by violence. Apu mo. Of my force, I join a kit also no paradise now, unless I don't dare come my rebel manages. But, I told can run get the can go below. Bam, maroon cover for a toilet. Have a man and your son. There go. Ha! It's a bemo! Oh, them one. It's a one not to make an access. A good at all. When you came, he na-echebe ebe ka ị na-ejede na ndụ gị iji jekpacha ụdị efe a ma okpu a yiri ịmakwa ife ọbụ efe ndị echichi efe ndị nzere ọzọ ịmara nna gị tolughe ijere nyakọsịa yiri igwe ha tụrụ mpababa ebe a ka ihe ma nje ebe ifuru ebe je kịta ka ịma nwakwa nwa je ifuru nna m ịkpọrọ afa kịta nke a bụ nke kacha ya ewute m na mụ na gị bịara ebe a na-agụ ọnụ mmiri agba mpụta ọnụ abụrụ ka eji mepọrọ akpọ nna m afa ọ gịnị dị abụ na nkịtụ na-eko gị alụ nekwana m anya o agbọrọ gị ibe ka m gwa gị ọbịa na nke a na ị na-azụ ibe achọrọ m ịma na-abịa n'ebe m nọ ife ibe ube ka iwu ube ruru n'ọkụ gbata ọrịa agbatọ nekwana m anya ka ebe eji kpọrọ nna m afa a na-ekwu ụda pịta anụ akpọ nna m afa
sị na mechiri echichi na ka ngwa ọbụla n'ụfụ na-emeghe eduo ga anyị na-afọ n'ụfụ na-emeghe mee ka mmanụ na mmụọ bụ Chimere Eze na ị na-emere m anya ụfụ na mba ochie na ị na-emere m anya ụfụ na echi m na ọdịnihu m dị mma na mma bụ ichie ọ bụ na ijiri ego eji wee gote aka ịgwa m na ijiri ego eji egote aka ọ bụ na ijiri ego eji egote ụdị akwa anụnwa iyi akwa ndị iche ịgwa na ijiri na ya na oduara mmadụ ijiri ego eji egote akpụkwụ ịgwa na ijiri ego ya a na-ekwu mebe na emepere abalịchi ya na aka ya na anya ka m gwa gị ya achọrọ m ịnwa ara m atụ gị egwu ara m atụ ife ibu n'afọ egwu ara m atụ isi gị egwu ara m atụ anya gị egwu ara m atụ imi gị egwu ka m si gwa gị ka m si gwa gị uwe m ebe akpọ gị kodo kịta azam isi gị kịta azam kpọ gị kodo ebe nakwana m anya ọ obiam na-atụgharị gị na-atụ gị ka ebili mmiri obiam na-atụ gị ka ebili mmiri ikwe maka ya na-agbata ọnụ onye fere sọ ọnụ ọjọọ ọ obiam adịrị ọgụ n'ọnọdụ na ọbiam nna onye nwụta nenya obiam mere nna gị nenya obiam debe nna gị nwụọ nwụta nna gị tara afọ tacha nwụta gị ofu obiam aka na-edu gị ka ebe na-emedu nna onye ka gbara ụkwụ karịa eko ga amadị onye ka iburu gị ọgbọ na-agba m na-emepe na-eme afọ kara gbara chukwu m afa ọngụma nke nna gị kotere na-eso nna gị nke gụma nwe nsu kotere ka na-eso gị ịfụra ka ị na-aha nwa agbanye ibe na-eke nwa na ube ka ube ruru n'ọkụrụ akpapụ ya afọ kịta ọwụsọ mmiri dị na ya ma mmiri ụkwa ekwenụ m esisi onye nke ịbịa ka gị na ya dị na m ọsị na ya chọrọ adị na m anaghịrị gị biko udene zachi afọ ka onye mbọrị ife nke egwute ka m n'anya ka m gwa gị efu na ọ bụrụ ofe ife mụ na ya aka gbatebe ọnụ ebe nkata ife onye bịa ka m kpọkwa ọnụ ka anyị jebe agbamnkwụ Chizọba otu a na-eti egwu mmanụ ndị ọgụ bịa goolu ka mụ na ya jee ka anyị jeruo ebe ahụ ọ bịa mebiere m ụbọchị ọ dịkwa ụdị mma na osoro m maka ọ bụ na oso m jee ebe akịta ruo ebe ọtụtụrụ nri niile debe ada ọtụtụrụ ofe akwa wee n'afọ ọtụtụrụ stew wee n'afọ ọtụtụrụ jollof rice futụrụkwa ma fried rice nwa o wee n'afọ eruzi ebe afa nche chenji kọlọ na-agbata afa nụpụsa arụ zachi ike za isi ọ dịkwa mma na osoro maka iru ebe ọtụtụrụ rice fa nwere dọ na ya n'afọ onye lụka kedu ụtụtụ ọma afọ m bụ na onye onye obodo iwe onye obodo onye rụ n'ụkọ onye rụ ụkọ kwagizie m ozi na ọgwụkwa m ike m ịma m ọmụkọ m onye bụ ọdụmma ọmụnwa chako Bishọp Chima onye Chukwu kpọrọ oku were mmanụ tee ya mmanụ dị nsọ n'ọda nke Melkizedek nne ọ dị mkpa na ịmatara onye mbụ ozi nna eje bụ ozi nna m ka m jụọ gị i were ego ndụ gị nyefee n'aka Jizọs Kraịst ị nabata gị dịka onye nwe na onye nzọpụta gị biko onye ozi Chukwu mmaza nwa ajụjụ gị akịta mba nọ ọba azụ uru nwe jụọ gị sọsọ nke i kwuru kịta egosigo m na ịkachi ndụ ebe a efuru ndụ a iji ya mana ọ bụghị nwe ndụ onye nwe ndụ onye nọ n'eluigwe anya mmiri na-agba Chukwu anya mmiri unu na-eme n'obodo a nne ihe anabata Jizọs dịka onye nwe gị na onye nzọpụta gị ọkwa kịta m na gị na-ekwu ọ bụkwa na emechaa onye rụọ ụkọ hụ n'anya n'obodo a ndị obodo a unu niile ọrụ amalitere unu ya ewere ndụ ọnwụ unu wee ndụ biko iwe ga-adị n'ọgụ dịka m si wee gwa gị enwe ebe m na-aga ọ dị m ọsịsọ ka m bịagaba ebe a site n'ụbọchị nke John the Baptist
emechiri gị ihe ike ọkwa ndị na-eme ihe ike ga-ewere ihe ruru ha n'ike. For the days of John the Baptist, the kingdom of God suffered violence, and only by violence will the violent ones take it by force. Ihe echegharị kịta egwukwana m oge egwukwana m oge. Ọ dị m ọsịsọ. Nna gwa gị na asị m na nwere ebe ihe nwatakịrị a merela isi ụtụtụ a. Ọga, bịa mee ihe ndị ihe gwara ya mee. Bịa mee ihe gwara ya mee kịta. Ma akụkpụ ụlọ ụtụtụ a. Ịmakwa ihe ị na-eme. Ndị ihe gwara ya. Ndị ihe gwara ya ka m na-ajụ. Gwa ya na ya nabata Jizọs dịka onye nwere nzọpụta. Ya were ndụ. Nnabata Jizọs. Ya were ndụ ebere ka Chukwu mụ na gị na-ekwu. Ọwụwụ Jizọs. Ọwụwụ nwe ndụ. Ị na-asọ were ndụ ya. Bịa. Ihe ị na-eme n'obodo a. Ya zụchakwa n'elu. Ọ ji azụla. Ịrụkwa ihe na-agwa ya. Ya zụcha n'elu. Ọ ji azụla. Gwa ya ihe mee ihe nkwu. Ọkwa ife ihe ime eme onye ewe ọkụ. Ọ ga-nwachara. Gwa na nwoke na-ekwu okwu. Ndị fashọn na dịka ji ndụ nke m. Ichie. Were ndụ m nyere aka Jizọs. Ọwụwụ Jizọs. Ya aka ji ndụ, iwu mee na Jizọs. Ka ka m ga-esi were ndụ. Ọ ga-ekwu ka na-eme. Imeme ọmụ ihe m ji sị ka m kpọọ gị bụ na ịma na n'ime ụmụnne gị niile ụmụ ndị m mụtachara sọ gị bụ ihe na-anụ ekwu ihe m na-anụ maka na ị na-asụ asụsụ ala anyị. Amarọ m nke a na-akpọ Lieutenant Colonel. Ọ na-asụtụkwa be anyị obere o. Mana ndị m anaghị anụ ihe ha na-ekwu kpamkpam bụ prọfesọ oyibo onye nke a na-ada gbim ka ịgbakwa nnọọ ogbunigwe eji lụọ agha ndị mbụ. Ọ bụ na nke si na ya bụ ụlọ ya nke a bụ free ana m agwata ife famili. Ife mebụ na m aghọta m ebe ijekọ. Ịma na ife agba n'aka ejiri ugogbe ekiri ya taa. Nye gbu na onwe gị nsogbu na nke aghọtagwo m ebe ị na-eji. Ife merụ bụ na ife m na-emebe ife malụ m ama. Na mbụ onye omenala na nsị na achọrọ m ịbụ onye ichie onye echichi. Ịgatagwo abụghị aka ya eji. Ịma na mgbe ụfọdụ a na-abụ mpụta nna agụ ifo na-ekpe ekpere ụtụtụ na ilu na nna agụ ọfọ na nna agụ mmụọ. Ọ bụrụ mmụọ ka nna agụ nọọ. What fast and stop walking like an old buffalo soldier's wife? Galavantia fast. Ịma ọka mgbe mkpụrụ ụbọchị 3 ka m na-ememe gị wee na-enye gị ime Chiki ma niile ime ọkwa Chika ibi ime ọkwa nya nne m nke ịbọ chi ya taa nne m rapụ kene nne m nke ịbụọ onye nwoke ị na-akpọ ejegwodo ọgbakọ nwoke mmadụ ọ nọ n'ụlọ nwa gị aga o jego ọgbakọ rapụ nna anyị anọ m ya bịa nọ na nne m nke ịbụọ na na enweta ikwuru n'okwu ya niile kịta kụrụ m gba m n'isi nke ikwu bụ ife nkacha bịa gwọta chelekwu Chika nye na ụmụ okorobịa niile ju n'ụlọ anụnwa enwero nnọọ nke chara gị dị onwero nke chapụtara n'anya including prop onwere nke ụmụ okorobịa niile nọcha n'ilo ndị nọ n'ụzọ na-akpa enwere nke dị gị mma n'anya gị na ya ya aja ka gị na ya mekọ ọ bụrụ ọkwa ọkwa ka iji emeghe ngada je
Guinea fowl! Okwa! Guinea fowl! Okwa! Guinea fowl! Oh my! Guinea fowl! You were pregnant for guinea fowl. What is the reason for this unmatured and premature meeting that has caused this pretty damsel to be crying without the alacrity, shedding tears unnecessarily? What is the reason for that? You see this pretty gingetic damsel is being impregnated by a guinea fowl. This is unacceptable. You call what? Guinea fowl. Guinea fowl! In Igbo. No. Do you know in English language? This is what we call, or we say it is analytically constructed to call caricature of a sexual fodder, family bra. Oh my. And it has been stated federally and nationwide that in the Supreme Court cases, marriage is a fundamental right. It is crystal clear and has been established that the right to marriage is the aspect to the rights of association, liberty. That is not discriminate. The marriage. Mama, hold on. Our second mother. Hold on. You see this? This fetus in your tummy cannot be misplaced or cannot be. What maybe nature? Asusina. I'm okay. It was cut up and walk about Even in this cover, come with very well from water. Almost no late for alpha. Fuel. I'm a monka. Fuel. It will. None of tools. If you chop it around in a coasi, they will rub a cat. Pocket a woman about butter fuel. Got a matches, got a tools. What a chica, there about one of one. And everything. You see, Professor, you are the only man I know who understands the word fetus. You see this native fowl called Chimereze, if we allow him, he is going to born our beloved sister. You mean he's going to set him ablaze? Yes, that is. Therefore, we both will go and bring him and calm his nerves down from burning this pretty damsel. You know this foreign goat that is called Galiga ofinalis. That is the binomial nomenclature of goat. Yes, Galiga ofinalis. Galiga ofinalis. Ofinalis. Do your mouth like this? Ofinalis. Ofinalis. The binomial nomenclature of goat. Goat. Yes. Galiga ofinalis. That reminds me, in the Constitution of the Federal Republic of Nigeria, 1999, yes. Section 31, subsection 8. Ọrịa ị gasị esi bata? Anọseburu m n'ụlọ. Mpụ na-ajụ ese ka mmalụ ma ọ na-adị nke iru a. Kama sị ọ na ịnọ nso na ya ama onye a na-akpọ Chako Bishop. Ọmụnwa. Chako Bishop. Ọmụnwa Chako Bishop. Nwoke afọ. Chako Bishop. Nwa onye. Okay. Nwa Chukwuma anọsi ike. Simple. Ịmana ọ na ikwe anọsi ike, enweghị m ike ikwe nọ Chukwuma mụ. Ekwuni ya. Ewo Chukwuma agbanegokwa na ọ bụrụkwa na obele ife. Ọ bụrụ ma nna m Chukwuma anọsi ike. O nwere ụmụ okorobịa, o nwere evu nwee mfụ. Mgbe o nwere ndị ọkaikpe, nwee prọfesọ, nwee o nwere rinne nwekwa ofu nke isi na-adịchakwu amakwa m ọ na-eyiwe akwa ndị ichi na-agagharị nwatakịrị
eyi akwa ndị iche ma ma ọ ishibi ya ịmago ihe omume ude enwekwuzie m nwa nụnụ wụ Chako Bishop Order of Melchizedek ka eji wụkwasa m mmanụ Nzobadro ọ dị ka na-atụ emegbu m ka m jee ịma abata m nụ na m nwaanyị ọcha nwa Kinsile nwa na ọnwa ya m sị ka m jelo maka anụ m na asị na ya eke anụ mana ọ bụrụ maka anụ ka m ji eze anụ m na eze dibịa ga-abịa m sị ka m were kwuo n'ohere ahụ ya na otego nna anyị enwe m nnukwu gharịpụ ebe ị ka si na-akwanyere gị ugwu ị bịa kwuo ihe i kwuru ọ bụ na ịnwetakịrị maka ọ hụtara ka m meji pịa ị mara ọrụ nwa na-ebute ihe Chineke ji ebe akwa anya mmiri na-agba n'eluigwe ị ma na ọrụ nwa na-akpata mana nsogbu adịghị ka m jiri nwayọ soro gị ka m jiri ọ dị ka ahụ m na iwu onye dị gentle and eji gị agbagotego nne gị anya ọ dị na-adị m ka onye rugoro agbata arọ 50 na 60 ka m were nwayọ soro gị ama m na ị aghọta ma m gwa gị nna anyị biko eji m Chukwu ayọ gị aha Chineke aga na ebe ahụ eje na-akpasu m iwe mana ga-abụrụ ọgbọ na ndị na-ekwu kiri nke bụ a na-akọ n'ili na-akọ na m chọrọ ije kedu ọnwa otu gị ọdị n'ime anya ka njisi ka m ji nwa maka na m ga-abụrụ ọgbọ ịma m ikwuru okwu anụ nsị ka m bịa soro gị gaba jeta anụ iwe kpozie eze dibịa na ogene onye mara na ihe ahụ na-eme ihe arụsị ihe omenanị ife mmetọ na mpịtọ na-ebute iji ọkụ mmụọ ma ya bụrụkwa onye dịka gị megoro okenye ịnwụọ nkịta ebe ka ihe eje butuo ewu n'ihe butuo maka afọ m na ịghọtara nwatakịrị ewu ka m bịa dọkọwala ibute ihe ọ bụla ya ndị nna nna anyị ebe nọkwa n'ebe nna anyị ba mụwa mmemme ọdụ mma ụmụ nka ya emekwa nso ịmụkwana anụ ị na-aga ikewa ikeche unu tacha anụ ahụ atala anụ ụmụ gị ịmarọ ata anụ onye ụmụ onye gekwentị ọ bụrụ ma ofufe ewere maka ntị right away from the days of John the Baptist. The kingdom of God suffered violence, and only by violence would the violent one take it by force. Ihe nna gị bụ n'ike ihe njagba gị nkịtị maka n'ebe okenye n'ike ka ị ga-eji wee nabata ya na gee ntị ịbụ nke nna apụ ọkwa maka nna ahụ ka m ji agba nkịtị ma ọ bụla ya ewere m aka kụsịsa ya ezedogo n'ọnụ gekwe ntị ịbụ ka nna zọpụ ụkwụ ịnwe anwa aka ga-emetụ m ọzọ ihe m ga-eme gị ana m agba nkịtị maka na n'ike ị ga-anabata ya onwe ihe meke ya nabata Jizọs Kraịst n'ike ndị na ụbọchị mbụ ka ndị gị na-enwe ihe ọbụla ihe ike naanị ndị na-eme ihe ike ga-anabata ya nwatakịrị a na-akpọ Chinedu na Icheka ịweta ya tụpụ anya arụ ka mbekọta niile maka mmadụ ahịa nọgbu n'ime ebe a isi gị n'ifu nwa abụ Chinedu tupu ya rapụ nwa a na-akpọ Chinedu ọrụ ahụ n'ifo kwakọso na-eso Chinedu a zụrụ nwoke ịbụ leftan kọnel itinye na mmọnwụ enweta Chinedu a si mee nya sụpọtụ danụ ahụ ọ dịkwa mma ọ bụ na ọ mesi spọtụ ọ n'ikuku na-apụala na nso nna m na-aza kọl ụna na-eme ke noise ngo wee n'afọ owo egwu aratun ime onye gị na na-ekwu okwu yo makọrọ m na-aza onye dị ka gị bụ onye Chief Ndubuisi na-aza kọl ị na-ekwu okwu m sị gị mesinata ọnụ egwu atụrụ gị na-emepe ọnụ ekwu ewo ngo
Ongo woni beri ba ne kunu makia. O te gwo nnoma maka nsusugo. O te gwo nnoma ne na ni. Ni na jata nsi ba pata vere ka ya gipota. Ifu kai no eba ni won. Iworo no nsoporo. Ikwaro ku mu ugu. Ikwaro godom ugu. Insigiri yanse maka nkize vo ne de katipa dalada. Na lo kibu ji se diki de ka alose obom mom. Ibi ba no ifu kai na bankata. Yesiro no ipombo za record. Ipombo za record. O di de ka ipeka. Omo yo. Ina za to film this. Ipombo na record. Ipombo na me 20 so ka joge. Egwara. Kango mgba na akpọ na 20. Ife ye mebe ozugbo mu na. Left hand corner lo bataleba. Isi pa si gbanu sa akpọ si na left hand corner ni chi abatago. Gwa e malo no mo. Anya ku be repo no na so ko ite na so ofufu. Ibo ti si aduru no manu bo na ka oji ava anwa nka foro. Onye ke na ego ni ke atado. Ị na-abụ ya masị n'ọnụ. N'obi ka mma bụ osi n'ọnụ gọ bag n'obi. Bag ma na ngada na you n'iyi. Ị na-apụ dị ara ka nna ajụ gị. Hey! Na alụsị. Attention! More attention. Ị na-ekwe ka ngosi gị. Ịfụrụ ọgọdị ya. Ife ịfụrụ bụ training na emere eme. Maka ọ ya tie gị otu ife ati ele. You will be tearing. Ọ tie gị, you will be tearing. Ka nna gwa gị. So, na men na. Attention. What people do 5 seconds na bed na? We go be hey! Chagi hit that. Yeah, man, there is difference between okay and okay. Yeah, I know okay. Oh yeah, Ijia. You will continue. Yeah. Ejimia. Hey. Oh yeah. Go. Have one matter. I'm going to work now. Ah, Kasabata wanna chorobi. Oh yeah. Come on. Grandma was also what? Jacob Bishop. One now what? I thought I had Jerusalem. Go my yasuro ibota. Porcupine. The Kanja no Bacodo, 9 upon him on an aurora, a lot of so and Ninky at the native river. The Pinya Ninky, I'm a member when you had a mamma Pataronog. Soon as you're cutting a little revenue at the end of I can do what you're not to tell. I'm which made us a chick. Sergeant, Ganda Kanuku Kaipula Seabapo. Bandunu Gamonu Pim, Makeni Galagabun Meleba, or Pimabun Meleba, Kagajibuni Benuni. Sergeant, Ganda Kanuku Kaipula. What? Chere, Nico. Imetunia Manke Chinekaka. Touch not the anointed and do my prophets no harm. Yes. Kahina Koro with Inka. Cheluka, Niman and Woman. Colonel, Coco, and you're taking Mumka. Colonel, Officer, I did Candara just. Colonel, I just only check out one of my because only check out with them. Awesome. Order. Come on, say, what on earth would people be doing in my father's territory? How dare you place your hand to or close to the lumber minority of this young man? And even on this chieftaincy titled man by his miniature lower cavity. No. This is what we call Bambadash or Babadash. Yes. Thank you. It's called Babadash, in other words, fallacy. I can also call it what we call hilarious assertion. That is Hasabios occupation.
How dare you people walk into this terrestrial habitat without an arresting permit? Officer, one more can miss. Coming for you guys. We are coming there. The commissioner must hear me. Yes. No, I must go and fight for this segment. You know, it is a very humiliating argument that they took them away like this. Then we shall go and see to this and put an end to it. Listen to me. Hey, yes, young men, we are coming to face this and fight at the table of the federal court. And if it is not allowed, in the very way of the Nonye, ejenyi. Na kile kam na Igbo ahụ. Okay. Mbe ibichetegị maka nkwa because ndị m agagogo ụlọ ụka. Ọdọ maka na ntị na m nga nkwa n'ọfịs ọba. Nkwa. Ya, ịma na mmiri zo ọ maka mmiri. Mmiri ka Ima hemen, ke hemerin. Mo bona onto ha na ge ma na ju ke hemen ke hemen ko n'obodo a. Ime we ekwentị m. Nne, ịma na ebe nọ abụgodo radio without battery. Ihe na-ebu current news, adị m ebu fake news. Ke hemerin. Ịmakwa ịma maazị Ndubisi. Nwoke anyị ji ntụtụ ego na aji ego. Na-eje abata Ndubisi. Ke hemen. Ịma hemen. Kọrọ m biko. Ịmakwa Ndubisi abata. Wee bata wee je n'ebe ọ na-akwụrụ ụbọchị ya mmanya. Ebe ọ na-atụ ndụ mmanụ wee na-echefe ihe ụwa. Ụmụ Chukwuma nne kekpere onwe ya sị Lieutenant Colonel ka na-eme ka na-ekwe ka mangala nọ n'ime ofe. Nke kpọrọ onwe ya sị Ichie onye iberibe onye ka na-eji mkpọ eyi odo akwa eme na echiri echichi. Ụmụkwa okpo nwoke ebe ọ na-aṅụ mmanya wee kwụọ nwoke duka ya ka nwoke abụghị ihe eji ọnụ ekwu ya ka nwoke arịchara mma wee kwuo ya ihe akọrọ ya o febere ka nwoke nwụọ n'anyịkwa mmadụ mana ihe bụ obi ụtọ ma ihe na-atọ m obi ụtọ bụ na ka akụcha nwoke ihe emekwa ka ha tụgharịa pụọ nwoke atụtụ n'ekwentị ndị uwe ojii na ndị uwe ojii awụchi nkọrọ onye kasị nkọrọ ha ka ụmụazị nkọrọ ha wee pụọ ọtọ m ugwogwo ọtọ m ihe ọtọ m adịchaghị mma emekwa wochi kpụrụ nna onye kasị nkọrọ ha wee pụọ Ebere na-ebuzi obodo n'etizi tika ihe okokokokokokoko njinji na-ejizi obodo n'etizi tika eyi metere a ga-eme gị imete mma nwanne m ya gasịrị gị imete njọ nwanne m ya dịrị gị Kokokokokokokolo njinji na-ejizi obodo n'etizi tika ihe okokokokokokoko njinji na-ejizi obodo n'etizi tika Chukwu nwa n'osife kọnteni tụrụ na panya anyị na-abatawo kọnteni tụrụ n'ego anyị na-abatawo amụ ezigbote nwa n'obodo ego niile amụta ajọ nwa n'obodo atọ n'ihu akwa Jaco Bishop nwa ha mama ndị be anyị all by force ga-ege efu obodo na-etizi tika Lieutenant Colonel na-emezi ndị obodo jump like nwawa ịjụ ime ọkpọ gị blood civilian Professor Wahawa quantum ibibius oyibo gị ọ dịkwa na dictionary legal practice owner barrister
ejula na